Okwu Ntabi ire. Mkpụrụ okwu ntabi ire. Kpụrụ mgbụrụ nchi tipụ nchi nsị. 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 Igbo kwenu. Isiokwu nke taa na-atọkwa ụtọ. Okwu ntabi ire. Ị na-ekwu okwu a ya dị ka ị na-achọ ịtabi ire gị, mana ịma ihe ị na-ekwu. Ihe ị na-ekwu doo oge anya, ịma ntabi ire. Nkọwa ya na Bekee bụ take rod and hit feces out of grass cutters buttocks. You can imagine, this is what you have been trying to say in Igbo. Kpụrụ mgbụrụ nchi tipụ nchi nsị. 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 Take rod and hit feces out of grass cutters buttocks. Kpụrụ mgbụrụ nchi tipụ nchi nsị. Kpụrụ mgbụrụ nchi tipụ nchi nsị. Kpụrụ mgbụrụ nchi tipụ nchi nsị. Igbo kwenu. Igbo atọka, asụsụ Igbo dị ụtọ. Take rod and hit feces out of grass cutters buttocks. Anyị ga-eje n'ihe ọzọ. Okwu ntabi ire buru ibu n'Igbo, mana anyị ga-eneba anya na ụfọdụ. Nke abụọ bụ mama Magi gotere Magi. Magi racha Magi mama Magi gotere. Mama Magi gotere Magi. Magi racha Magi mama Magi gotere. Mama Magi gotere Magi. Magi racha Magi mama Magi gotere. Mama Magi gotere Magi. Magi racha Magi mama Magi gotere. Mama Magi gotere Magi. Magi racha Magi mama Magi gotere. Mama Magi gotere Magi. Magi racha Magi mama Magi gotere. Igbo atọka. Igbo na-atọ. Igbo na-atọ. Mama Magi gotere Magi. Magi racha Magi mama Magi gotere. Okay, let's say it in English. Maggie's mother bought Maggie. Maggie licked Maggie. Maggie's mother bought. Maggie's mother bought Maggie. Maggie licked the Maggie Maggie's mother bought. Oh, alliteration. Mama Maggie gotere Maggie. Maggie racha Maggie mama Maggie gotere. Maggie's mother bought Maggie. Maggie licked Maggie Maggie's mother. If I make a mistake. Maggie's mother bought Maggie. Maggie licked the Maggie Maggie's mother bought. As simple as that. Okay, we'll go over to the next one. The third one. The third one, we have Papa Peter patara popo panye Papa Paul. That is the one we have at the third one. Let the slide move on, then we'll start. Good. Papa Peter patara popo panye Papa Paul. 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 Ow, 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 ow. As fast as. Papa Peter patara popo panye Papa Paul. Let me try faster. Papa Peter patara popo panye Papa Paul. Oh, Igbo atọka. Okay, let's say it in English. Peter's father brought pawpaw and gave Paul's father. You see? Peter's father brought pawpaw and gave Paul's father. Peter's father brought pawpaw and gave Paul's father.
Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Papa Peter kpatara pọpọ panye Papa Paul. Ow. Chey, Igbo kwezonu. Asụsụ Igbo atọka. Okay, we'll move to the next one. This one is quite interesting. The P is continuous. Just take notice of this. The P is continuous here. Nothing was mixed with it. All the P and ended with P. Now the fourth one is nwanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Nwanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Igbo kwenu. Igbo kwezonu. Hey. Ụwa ọzọ m ga-abịa m ga-abụkwa Igbo. Igbo na-atọ. Igbo na-atọ. Okay, let's say it in English. Woman that sews cloth. Are you crying that fowl laid eggs on the cloth you sew, which are on the bed? Woman that sews cloth. Are you crying that fowl laid eggs on the cloth you sew, which are on the bed? You see, it's an interesting thing that when you're saying it as fast as possible, you don't get to bite your tongue, you still maintain the tempo, and you still get everything correct. Why not? Igbo language is very, very sweet, very interesting. In fact, I have so many people from different countries wanting to learn Igbo language.